cha Igbo mma mmanụ ọhaneze ndị Igbo ekele ala Abia steeti mma mmanụ ala Naịjirịa mezono n'ọkwa HSN Akajiọfọ Ọba Agụiyi na obodo a na-akpọ Ụmụahịa n'ime Abia steeti na Naịjirịa. Ekelekwa m ndị ukwu, kelee ndị nta, ekele m okenye, kelee m ogbenye, asị m ihe ọma ga na-emere anyị. Akụkọ m bịara ịkọwara ụnụ bụ akụkọ ihe gbasara omenala be anyị mbụ iri ji, maka na anyị abaghịgo n'ọnwa iri ji. Ọnwa iri ji abụ mba mont site na Septemba gawa Oktoba gawa Novemba gawa Disemba. Ihe a bụ oge a ji eme Yam Festival mbụ omenala be anyị. Kedu ihe merenụ ndị okenye, ndị gboo, ndị ichie nji eme mmemme ndị otu ahụ? Nọ maka mmemme ahụ amakarị onwe ya. Mmemme ahụ amakarị amaka maka ọrụ mmemme ahụ na-eme ka ụmụnne anyị, ndị ụmụ nwanyị, ndị nna, ụmụ nwoke, ndị nne, ndị nọ n'obodo oyibo, ndị nọkwa na obodo ndị n'iche n'iche n'ala Naịjirịa. Mmemme ahụ na-eme ka ha ncha lọta, bịa dị n'ofu, rie ji, wee aṅụrị. Mmemme iri ji dị mkpa maka na mmemme iri ji ka eji ekele Chukwu Okike Abịa na ndụ na ego na akụrụba niile o nyere anyị na afọ anyị nọ. Anyị abatago Ọgọst. Site na ọnwa ọzọ na-abịanụ, obodo dị n'iche n'iche n'ala Igbo mbụ ala be anyị ga na-eri ji. Kedu ebe ị nọ? Ị nọ na Portugal? Ị nọ na Spain? Ị nọ na Italy? Ị nọ na Germany? Ị nọ na UK? Ị nọ na England? Ị nọ na London? Ị nọkwa na United States of America? Rie ji, tie aka, maka na Akajiọfọ nọ n'obodo unu ga-awa ji. Otu ọbụla ọha gị, tie ego gị ka ị soro rie ji, ka omenala be anyị na-aga n'ihu. Igbo mma mmanụ, anyị asị na ya ma hafụ omenala n'oge omenelu, maka na asị na ndị maọbụ ụzọ oke dibịa esoro. Asị na ụgbọ anaghị anọ n'ihu ezuru ike n'azụ. Were na-asị ka mpụta tata ụwa bịa gbuo ọnụ mkpa ọ dị ka anyị na-eme omenala be anyị. Iri ji dị mkpa maka na inye ala enyezie gị. Ala nyezie gị, gị kelee ala na ihe ala m mere gị. Ya bụ ebe ị ga-ahụ ụmụnne anyị ndị nọ n'obodo dị n'iche n'iche ga-abata kpọta ụmụ ha, ma ndị mụrụ ụmụ na obodo oyibo aja ga-alọta. Ụmụ ha ewere aṅụrị na ha batala obodo ha bụ ihe dị mma. Igbo asị biko, asị na ọtụtụ okwu adịrị mma n'ụka mgbede. I remain HSN Akajiọfọ Ọba Agụiyi. Phone nọmba m bụ 08134188122. Asị m ndị niile na-agba mbọ na-enyo onyonyo, asị m ihe ọma ga na-emelụ, ya gaziri mma mmanụ.